Ndị be anyị ekenekwa m unu. Ihe m jiri wee bịa taa bụ maka ọrịa anụnwa a na-ekwu na-aga n'ikuku. Ọrịa a na-akọwa na ọ na-egbu ụmụaka na-aga n'ikuku. Ndị ozi ewetego ozi ugboro ugboro ihe gbasara nya bụ ọrịa nke ndị bekee kpọrọ pandemic. A na-akọwa na nya bụ ọrịa bụ maka ụmụaka, n'ọwa ụmụaka ka ọ na-aka enyecha nsogbu. O nwere nwanne anyị nke zitere ozi site na Abọ Mbaise. Ọ sị na ya bụ onye Abọ Mbaise. Ọ na-akọwa na ime Abọ Mbaise na nya bụ ọrịa egbuola ọtụtụ ụmụaka, ma na-emekwa ka anyị mara na ọtụtụ ụlọ akwụkwọ emechigo na Abọ Mbaise n'ihi ọrịa ahụ. O nwekwara nwanne anyị ọzọ bụ nke nwaanyị nke na-ezitekwa ozi wee na-akọwa na nwanne ya nke nọkwa na UK na-ekwukwa na ya bụ ọrịa na ọ dịkwa na UK. Ọrịa ahụ na-efe efe, ọ na-aga n'ikuku, ma ka o si eme bụ a sị na ọ bụ na ọbịa na ihe ọ na-eme bụ ọbịa n'olu onye ahụ, ọ gbachie ya olu, ọza aza n'ime akpịrị ya, ọ ga-elonwe ihe, ọ ga-erinwe ihe. O wee bụrụ na onye ọbụla ga-akpachapụ anya lebara ụmụaka anya ma mgbe ha na-aga akwụkwọ ma mgbe ha lọtara lọta. Ọ bụrụ na inye nwa gị ihe ka o rie maọbụ ka ọ ṅụọ mmiri, ọ na-asị gị na akpịrị na-egbu ya mgbu, biko lebara ya anya nke ọma, ewekwala ya na ọ bụ sọ otu o si adịbụ, maka na ọrịa anụnwa zuru ebe niile ma o gbuola ọtụtụ ụmụaka anyị. N'afọ gakwara aga ka ofu nwanne anyị nwaanyị a na-akọwa n'afọ gara aga na o nwere anonymous group nke kwupụtakwara na o nwere ọrịa ga-adị n'ime afọ a bụkwa ọrịa nke na-efe efe, mana ọrịa ahụ ga-abụ ụmụaka ka ọ ga-emekarị. Ma ọ kwukwara mgbe ahụ sị na ọ bụrụ na ọrịa ahụ dị na ihe a ga-eme bụ onye ọbụla chọba ahịhịa dogoyaro. O nwere ahịhịa ndị be anyị na-akpọ dogoyaro, ndị Igbo niile ma ya, a na-akpọkwa ya ọchọnye ọgwụ, ma abịa na bekee akpọ ya neem leaf. Ọ sị na ọ bụrụ na ọrịa ahụ bịa dị, onye ọbụla chọba ya bụ neem leaf, na ọ bụrụ na iwere ahịhịa ya, isie ya n'ọkụ, iwere ya na-enye ụmụaka. Ma a na-akọwa na ụmụaka bido na 1 afọ nwatakịrị gaa ruo n'afọ 13 maọbụ afọ 14, ọ ndị ọrịa ahụ na-emekarị. Ya mere na ọ bụrụ na ị nwere ya bụ dogoyaro, ị ga were ya, ịkpara ya, ishie ya, ishicha ya, inyewe ya ụmụaka gị. Ụmụaka niile a na-aṅụ ya, ma ọ bụkwa ma mụnwasị ma okenye ṅụbi ya, na onwekwa onye maka ya bụ ọrịa si aga, ma onye ọbụla ṅụba, ezinụlọ niile ṅụba ya bụ dogoyaro ahụ. Ọ bụkwa na ewere ya ṅụcha, iwerekwa ya so ụmụaka ahụ, ọ ga-amakwa mana iji ya wesa ha arụ. N'otu aka ahụ kwa ka njikwa na-akọwa ugbu a, ọ bụrụ na ị nweghị onye bụ neem leaf na enwere ebe ahịhịa ya dị nke ị ga-akpata nwunye nwanne, lekwa ka anyị rụpụtara nke anụnwa bụ neem powder. Nya bụ powder dogoyaro, ọnyanwa bụ nke anyị ji ebe a. Ọ dị na sizes, ọ bụrụ na ị chọrọ ya na obere, ọ dị ya, ịchọkwa ya na nke nnukwu, ọ dị ya. Ọ mara mma ịzụrụ ya maka ezinụlọ gị. Onye ọbụla nke na-achọ ya bụ neem leaf ma ị nwetaghị ya, ihe a bụ neem powder nke a kpachapụrụ anya wee rụọ, original natural ka Chineke si wee kee ya, otu a ka anyị si wee rụpụtakwa ya. Ma ihe anyị jiri mee ya bụ ka o nyere anyị aka na onye na-enweta nwụrụ nke fresh one ka o were nke dry one a were ya na-esi na-enyekwa ụmụaka, ma na-ewerekwa mmiri ya na-asakwa ha ahụ. Ọ dị ezigbo mma na ezinụlọ ọbụla. Ya mere ọ bụrụ na ị chọrọ ya, aga m akpọrọ gị akara ekwentị nke ọ ga-abụ n'ụkpọ na-enweta ya bụ neem powder. Biko onye ọbụla nke chọrọ this neem powder, onye chọrọ ya, ego ọ ga-eru gị aka ebe ọbụla ị nọ, anyị ga-emere gị ya, anyị ga-eme ya ka o rute gị aka. Ị ga-akpọ anyị n'akara ekwentị a 0903 957 1716. Ịkpọ anyị n'akara ekwentị a, ọ ga-eru gị aka ebe ọbụla ị nọ. Chetakwa na ndị be anyị si na mgbochi ọrịa ka ọgwụgwụ ya. Biko unu tụsaranụ m ozi ya nke ọma ma mee ka o ruo onye ọbụla ntị, maka na ya bụ ọrịa ka esi akọwa ya, ya bụ ọrịa dị njọ. Ihe ọ na-anọ na-egbu ụmụaka bụ 4 days na ogbu ga-egbu, mana ọ ga-aka mma ka anyị chọọ ya bụ ewu ojii mgbe chi ka dị. Ma ọ bụkwa na onwekwa ka o si wee gbado gị nwanne m, gbaa ọsọ kpọga ya na any nearest hospital, kpọga ya n'ụlọ ọgwụ ọbụla nke dị gị nso. Ekenekwa m unu, tụsakwanụ m ozi ọfụma, ma tinyekwanụ maka na akara nsonye ma akara ịhụnanya. Ka emesịanụ.